to dele na Jason de ba kwa ma ọzọ kan se biko na ebe ina na anfo video na masem na ihe ọma ya emela onye ọbụla. Soludo onye ma onye bụ Soludo nke na-ene m anya. Ọ bụ na ma onye bụ Soludo. Soludo bụ gọvanọ Anambra steeti, papa Ọzọnna. Onye ọ bụ Soludo. Soludo gọvanọ Anambra steeti bụ mpa Ọzọnna. Ọ bụ na amara Ọzọnna onye ọ bụ nwoke nke mụtara nwa na-agba egwu na TikTok. Onye nwa mụtara that boy. Adamma Chalugo ndị Anambra steeti. Nke ahụ igwe na trend kịta na everywhere na social media ijizi eme challenge. So biko nna yo Soludo bịa si ya ọ bụ na ịma onye Soludo gọgụlụ ya. Soludo bịa si ndị Igbo toelu Tinubu akwụkwọ. Yes, oye okwu. In a doubt na ọ bụrụ ihe okwu unu mana anaghị m eweta fake news. So gee ntị na this video ka unu nụ mgbe Soludo si keme gịnị ka atụele Tinubu akwụkwọ. Ndị mmadụ atụfuo na votu ha na ịtụ vote another place the form of ịtụfu ya atụfu. Na na-achọzi ịtụfu votu no Tinubu ka ya atụela. Ewuwe mmanụ ekwe Soludo emere na-emela na Anambra steeti bụ apụga nwe ya. So ichekwa na ị na-achọ ọchịchị gị na-eme ihe ọbụla gị na Tinubu dị na mma, biko were Anambra steeti sọọla anyị. Ichecha ala itue hapụ onye ọzọ ka ọ bịa chi ya na-abụga, because na ndị Anambra ma hapụkwa gị ka unu hala ọchịchị Anambra steeti ha nye APC n'aka, because na from clap dance dey take start. Akwa ka ndị Solo Igbo si asasị no from clap ka Igbo egwu si eji ebido. Mana before then na video si setwelo Tinubu akwụkwọ unu na-enechazi ya mmepụle enu video pastor si na ezigbote ọgụ ya da na Anambra steeti ma ọ bụ na akpachara anya na this video. Southeast uno no kuya in the southeast ayo no kuya ayo get vote ayo get so count in the next year. Vote ayo get so we count ayo get tufi because as it all fake our votes must count this time around, because ultimately the progressives are working together. The progressives are working together. That's going to be the message. Our ward chairmen and secretaries of Uneba, our local government chair of Uneba. In politics, in a democracy, you don't get what you deserve. You get what you bargain for. You bargain with your votes, because it is about votes. So Nandi Igbo, Ekumiana my inaugural address, as Nandi Igbo, I hope, I pray that we don't waste our votes again. Because I cry marginalization. And then man may no forum de sena no fi akaga tutanta. You man na coffee, fa bi idiot, fa bonka, fa America. No fi ba akaga tutanta. Ibuko ndi nke je be na tutanta. Chugide tusia, chijie, nwere ife tuta. Even ngwele ibutero. Ndị je na fi ba, bule enyi nọta. Na-ekezi anụ enyi fa budata. In order to complain, no way I was no way I was why the failure of where. How that work going to it doesn't work. How that work going to so the Manangana again next year. I guess away to Yamunta, Nibo guess away Budanoa, and the Nibo guess away here from 2027. Manu na afichagoja for video. Na nke ikpeazụ na pastor si na nke bụ ọgụ ya da na Anambra steeti na ọ bụrụ na akpachara anya. Ọ sị na nke bụ ọgụ ya da. Unu afụgo mgbe nji eti mkpu na-asị some people na-eme hate speech na ana Igbo anyị. Si na ha na-eme omenala. Some people na-abụ ndị ụka ọnụ na ana Igbo si na ha na-eme omenala. Ịkpachata ihe mere ndị ụka ndị omenala emechi ọnụ. Not minding n'ihe na-eme bụkwa onye Igbo ka o metụta ihe mechi ọnụ. Mgbe aka m bịa weta video si unu that na a young man may post si na ha ya ebido gbagba ụnụ ụka ọkụ very very soon. So many people juru na the comment section na-akpali m si na ma mara ihe m na-ekwu na mba onye iberibe na mba ofeke
na nneja support ụka. Mme video 3 or 4 days ago na asị na-ewepụ Christian religion science na school, replace it with African tradition. That na the worst mistake I accept in building civilization, but nearly no, not ihan FF. All over the internet, all over the news everywhere. Next CNN, despite the fact I'm on CNN abundance, ne the commentary I uncovered 2 days ago. Telegram group and akuzela ndị mmadụ ka esi adakpọ ụmụ nwaanyị n'ike. Gaa na your channel everywhere around the world na internet ya afọ ka esi akuzela ụmụazị ka esi akwụ ụdọ. Na akuzi ha na nwoke na nwoke mekọ ihe na nwere ihe omenu. That you can be yourself na nwere ihe ya amen. Ọ na-eme na social media everywhere. Mana ewepụli unu na-akụ aka si wepịa na nwa m jee school ka o jere ije m. Na ọ bịara school ka o jeje m nwa ka esi agụ our father who art in heaven. Na ọ bụrụ ihe o jere school for. Ọ bụ na o jere school ka o jere school ka ọ mụta 1 2 3. Why couldn't ebe ha remove ya? Why didn't you protest ka ha replace it with African tradition? At least ka na-akụzili ndị by history about Africa. Some of the things ndị by kwetere na ya mgbe ahụ. Na the effect na-ekwu ihe isi mee nke ka ọ dị mma na nke ọjọọ ya na nke ezigbo ya. Mana onye ọbụla gbara nkịtị. Nene video ebe pastor si na ọgụ ya ada na Anambra State na nke ikpeazụ a. Unu necha onweski unu gota till me na comment section. Godokwan. Anambra would be no-go area. To the extent they will have days of coffee. To this riot will destroy a lot of things. Anambra people, this one is for you. If you are seeing this video, please share it. And if you see this video, if you are not following us, please click the follow button. God bless you as you do so. What this pastor said that is coming to Anambra is very bad. You know, say for some time now, things have been going on in Anambra. The demolition of shops in Anashamin market and other things the government of Anambra is doing to their citizens. So what this pastor saying that a riot is coming, a riot is coming in Anambra State that will destroy so many properties, even lives. So many people's life will go down because of it. You know, say the Anambra State government has been so strict to their citizens. Let's listen to him, then we'll continue. Lord is telling me something that is about to happen in Anambra, at Anambra State, something that is very bad. I'm seeing a kind of crowd, a riot again, and this riot will cause a lot of damages at Anambra. I'm seeing it coming. Civilians versus the government. And these multiple young men, they are angry that they will destroy so many government properties and a lot of people will go down. This rainy season that is coming against the governor of Anambra State, because of Anambra government being strict, as I said the other time. It will cause a lot of damage in Anambra. Anambra would be no-go area. To the extent they will have days of coffee. You have limit to come out and limit to go in. So this riot will destroy a lot of things. And I pray to God that it's not going to happen in the name of Jesus Christ.